My dear friend, I wouldn't know what your problems are or your worries are, but Jesus is here for you. Just as he took care of the man suffering from leprosy, he will take care of you. The man said, Lord, if you are willing, you can make me clean. Then he put out his hand and touched him, saying, I am willing, be cleansed. Immediately the leprosy left him. El hombre dijo, Señor, si quieres, puedes limpiarme. Entonces, extendiendo la mano, le tocó, diciendo, quiero, se limpió, y al instante la lepra se fue de él. Mekafu wee kwuo sị, di nwenu, ọ bụrụ na ị chọrọ, ị nwere ike ime ka m dị ọcha. Jesu gbatịrị aka ya, metụ ya aka sị, achọrọ m dị ọcha. Ngwa ngwa, ọrịa ekpenta ahụ lara. Que Cristo sane todas tus dolencias. Amen. May Christ heal all your infirmities. Amen. Ka di nwere anyị Jesu Kristi gwọọ gị nrịanrị gị niile ise.